I I greet all of you. Asị m ka tata bụ eke nkwọ. Taa bụ nkwọ. Ka taa bụ nkwọ maala anyị mma, malụ nwoke na nwaanyị mma, malụ onye ukwu na onye nta mma. Aka m bụkwa onye nke gị, Nwaada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, agbasi afa ike. Anyị na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu gbasara ọdịnala Igbo. Eji m ohere a wee na-ekene nwoke na nwaanyị. Ọ bụrụ na tata wụ izizi gị isonye awa teaching, ana m asị gị nnọọ. Na-asịkwa ndị nọbụ anọ, ana m ekenekwa onye ọbụla. Ihe anyị bịara ịkụzi tata wụ how to protect yourself from evil arrows. Ọ bụrụ na ị na-anya, ifo that enwere a lot of evil people na-akpagharị in this world. When they see you doing well, they try to attack you. Ahụ onye na-eme ọfụma, they try to destroy that person. They try to fight that person any possible way they think that it is well suitable for them. When you go for an event or function, your kinsmen or in the village, you cannot eat, you cannot drink because of fear of poison. You are scared of going for events because of attacks, arrows from evil people. Yes, today I have come to your solution, your protection from these evil arrows from the wicked people. Yes, so it is important, very very important, mmadụ ichekwaba onwe ya. Ọ dị important mmadụ ichekwaba onwe ya, mana ka ị na-echekwaba onwe gị, you have to be using your number 6. Ọ bụrụ mgbe ije na-echekwaba onwe gị, ịdị careless with your life. Onye Chukwu na-azọ na-azọkwa onwe ya. Mana ana m agụkwa ọfọ na-asị tata na onye ọbụla na-ejelu gị ajọ ije, ọ bụ nwoke ọ bụ nwaanyị, ọ na be nna gị, ọ na ikwu nne gị, ọ na agbata obi gị, na ọ ya ewere ala zee elu mmiri. A sị m na aja ala Igbo ya achụ ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Ndị si na ụmụ Igbo aya ekuru ume ndụ na ọ ya dịrị fa na mma. Ọfọ nna agụ wee na-asị na onye ọbụla nọ n'aka ịkwụ ọtọ na ọ ya adịrị ya na mma. Bọsị nkwọ, bọsị eke, bọsị orie, bọsị afọ. Vida m bịara ime, I might not be spending so much time here. It's going to be very brief and quick so that I can nwee ike wee mekwa ihe ndị ọzọ nwere for the day. Ọ bụrụ na achụọna gị, chụọ gị gwogwo ebe ọ bụla ije sie mmemme, bụrụ ya na ịnọ na village, bụrụ ya na ma ị na-eme travel but you are scared of that journey that nwere ike nwere ike ime gị n'ụzọ. Ihe a bụ okpu nna bụ enyi nke ndị ọdịnala iji wee chekwaba ndụ gị. Ihe ị ga-eme bụ ije chọọrọ ụmụ akwa black. Jee chọta akwa black. Ị na-anya ifu ya, this is my own. Or ịchọta akwa red, or ịchọta akwa blue. On gị nwa color ị chọrọ. Then ọ bụrụ na it is scared of these colors because of na ị nọ n'ụka nọrọ n'omenala, ma ọ na-echọrọ ka ndị mmadụ si na ihe a ka ime, you can as well chuck it. What I'm going to teach you, you can as well chuck it inside your pocket, your trouser pocket, your handbag or your purse. Wee na-agala onwe gị. The first thing ihe wetara m owu cowries, ego ayọrọ. This is cowries. Ego ayọrọ, cowries. Ị ga-weta mkpụrụ 10 pieces of ego ayọrọ for your protection from or against evil arrows. Ịgwọ ya, ihe jide akwa gị like this n'aka gị. 1 2 3 4 5 6 7 8 9 10. I have them here. Iwe weta ihe a na-akpọ anya nnụnụ.
Some know. Amaram ka m esi wee kpọọ ya n'oyibo. Some know this, why some don't know it. Anya nnụnụ. I don't know. Some know this, why some don't know this. Anya nnụnụ. You get it? 7. 1, 2. Let me bring it up so that you can be seeing what I am doing. 2 kanguguru. 3, 4, 5, 6, 7. Anya nnụnụ 7. Then you will water pin. This is pin. Ịgakwu ndị na-ele ihe akwa ha na-enwe ya. Ịgakwu ndị na-ele ngwongwo ihe ndị ọgbanje ha na-enwe ya. Gị weta pin. 1. Hold on, please. Pin a. Gị weta ya. 1. Weta 2. Weta 3. Weta 4. 4. Then you get your alligator pepper. Your alligator pepper you open from the back. Your alligator pepper. Ole ọbụla sọrọ gị itinye. Mana mụ nwa na onwe m na-etinye 7 maka na 7 ka m ji apụ m 3 ka ihe ike ka ọgwụ. So, okay. Iwete alligator pepper. 7 sticks of alligator pepper. You add to it 1, 2, 3, 4, 5, 6, 7. Then you go and look for. I do not have that one here. But you go and look for. You go and look for scent leaf. You go and look for scent leaf. Akwụkwọ ya eto. 3 leaves of scent leaf. You can use the dry one so that it doesn't decay in your bag or wherever you are going to keep it. Or you can as well use the fresh one. It depends on you. Mgbe itinyere ya n'akwa ka nsikwo ịchọrọ use a black cloth, ịchọrọ use a red cloth, ịchọrọ use a blue. Itinye ya like this. Iwe kwubi okwu. Na bido tata gaba, nwoke ọbụla na-agwọ ọgwụ n'isi gị, nwaanyị ọbụla na-agwọ ọgwụ n'isi gị. Onye ọbụla fụrụ ihe ọma na ndụ gị, wee sị na ife ọma ya eme na ndụ gị, na anya ya ka ị na-ekechi. Onye ọbụla fụrụ gị wee gbaba aja, na ọha nwa ka ị na-eke agbụ, osi na be nna, osi na be nna, osi n'ikwu nne, ebe ọbụla osi na. Ife ọbụla dị mma ikwubie ya, otu isi jide ya, ikwubicha ya isi ụta. Ị ga na-ekwu okwu wee na-ekwu ife ị chọrọ. Isi ụta. Wee kechie ya. Ị na-ekwu ya, ị na-asị na ị na-ekechi ọnụ ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, ndị niile na-atamụ n'isi gị, ndị niile ife ọma niile nọ n'ụzọ gị na-ewe iwe, ndị niile mbuli elu gị na-ewe iwe, ndị niile agamniru gị na-ewe iwe, ndị niile si na ya adịrọ mma n'ọfanwa ka ị na-eke. N'ebe ọbụla fa ji ekpọ gị afa n'ọha nwa ka ị na-ekechi na fa ya afụrụ ụzọ wee fụ gị. Ọ bụ na be dibịa, ọ na be ndị otu nzuzo. N'ebe ọbụla eje ka aje egwu ajọ ọgwụ n'isi gị. Na onye ọbụla na-atụ gị ọgwụ, na as long as na gị na ihe asụ, na if you can't wait to close to my mouth, this is how you are going to hold it. And you speak whatever you want into this. Ikechie ike ya ọfụma. You tie it very, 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 very well. Ikechie ya ọfụma. Ihe ga-eme bụ ikechisi ha anya ya like this. You go and look for your handbag. Itinye ya n'ime ya. Ọtụtụ ndị mmadụ nwere ike farm like ihe na-akpagharị with this kind of thing. Mana mụnwa, o nwere ozi n'ife ọzọ. Ọ bụgoro ife eji malụ m, so I don't care.
But ọ bụrụ na ị dị scared of putting this in your bag or your wallet or whatsoever because of what people may say if they see it, gwọọ ya agwọ, tinye ya n'akpa gị just as it is here. Put them in your handbag or your trouser. Mgbe ọbụla ị na-eje ije dị gị anya, money feel that in this circle they are going to poison you, my dear, as long as this thing nọ gị n'akpa, onye gbaa owere, ọ bụrụ na a na-agba ya agba, ọ gbaa ya owere, ọ gasị ya na owere, tiriri eri n'ọnụ owere ya. Ọ dị mkpa ka gị nwa bụ onye Igbo nwekwanụ okpu nnaba enyi iji eche ndụ gị from the attackers of the evil ones, ndị na-achọ ndị ha ga-ana ndụ ha n'iyi. Ndị ga-afụ ihe ọma na-emelu gị wee sị ka ha gbuo gị, ka ha gbuo gị. Ndị ga-afụ ma ọ na ị na-eme mmemme na ị chọrọ ime traditional marriage, ma ọ na ị chọrọ ime ihe ọbụla, mmemme ọbụla, ị na-atụ egwu na ndị mmadụ nwere ike ịkọ gị nsị. Onwe ndị na-abụ ha mesie funeral nne ha ma nna ha, ma na ha gbasiri nkwụ, ma na ha mesiri wedding ndị ụka na-eme, ha yaba ọya. Mmadụ esi from ebe o mere mmemme wee jee yaba ọya. If you need ime, even if you are not used to it that day, keelu m ihe a, kwubi okwu na ya, tinye ya n'akpa na onye gboo welu. And as you are doing this, like I said before, you need to be very careful so that ka hapụ ịbụ isi na onwego nke ime ma mmadụ adịghị ewelu maka na ọ na-agụ ka ịmụsa amụ nwa ndị ụka na-aga na-asị na ha that even if they walk through the valley of shadow of death, they will not fear evil. Ịma mkpụrụ maka na ị na-agụ ya ịkrọsụba mere ụdị mmanụ anya ma moto na-agafe. You understand? But ihe a will to protect you from those secretly fighting against you. Like gansi wee kwuo na ọkacha mkpa maka ndị nwere mmemme ha na-eme. Ma ọ bụ mebi na nwaanyị gị nwụrụ, ma ọ na di gị nwụrụ, ma ọ na o nwere onye ịma onye nke ya nwụrụ, ma na onye nke gị mmago onu nwụrụ. Ebe ọ bụ na ịma na ndị mmadụ ga na-abịa na-ebisacha gị aka. O nwere ndị na-abụ mpa ha nwụọ ma mma ha nwụọ during the time of funeral or burial, ha ebie ha ọya, ma nwunye onye ahụ ebie ya ọya, onye isi di ya ọyaba. O nwere ndị bụ na ha goro moto, ma na ha goro ana, ma na ha rụrụ ụlọ, mbọsị a ga-emepịa ndị ya bịa jiri poison bịa ebe ahụ, o mepecha ya ọyaba. Go and get this. Iwe nweta ihe a, iwe weli ya wee kpuchie onwe gị, onye gbaa owere. Echefukwana na aka bụ m onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Apụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ndewonu n'isonyere anyị na nkụzi anyị nkụzi tata. O nwere onye drop question and achọghị m icheta ya echeta. Biko na ọ ya adịbazi mgbe ọzọ, mbọsị ọbụla ịfụghara m live, inwe question ihe ajụ m, you drop it. As soon as I finish my topic for the day, I will attend to it. Ya gazienu.